Ụmụ Igbo nọ na nzukọ ndị Igbo nke All Things Considered podcast nke ndị Second News Media. Ọ ka bụkwa onye ụnụ mama bụ Maazị Arinzechukwu Ogene. Igbo na-ekwu okwu si na ebe onye bi ka ọ na-awachi. Ya mere Igbo nọ n'ụlọ na Igbo nọ na mba ji anọkọrịta ọnụ mgbe ọbụla. Ya mere ebe ọbụla ifuru onye Igbo, ebe ọbụla onye Igbo bi. Onye Igbo na-ewere ebe ahụ ka bịa. Onye Igbo na-ewere ebe ahụ ka nke ya. Ihe ọbụla ọganiru ebe ahụ na-amasị ya. Ihe ọbụla ọ na-eme bụ ihe ga-eme ka ebe ahụ gaa n'ihu. Ibu nke a n'obi. Ya mere ụmụ Igbo ji wee gbakọta na Abuja n'izu ụka gara aga iji wee nọkọrịta nwekọrịta ọṅụ. Ọ bụrụ na ị bịahụ ya bụ ihe nnekwu ihe kwara gị maka enwere igba egwu, enwere ihe oriri, enwere mmọnwụ, ihe dị iche iche, onwe ihe ga-agbafọ na ya bụ ebe. Ka anyị gosi unu ka ya bụ ihe si wee gaa. Cha Igbo kwenu rienu mụọnụ zụọnụ ndebe anyị nnọọnụ na Abuja Ogene Food and Fashion Festival. Anyị bụ nzukọ ndị Igbo nke ndị Second News Media. Anyị nọ ebe a taa live maka na asị mmekọrịta ahụ bụ ụtọ ndụ. Anyị nọ ka anyị zukọ ndụ ndị Igbo, ka anyị zukọ ọnụ rienu ma ṅụọ ọnụ wee nọkọrịa taa. Soro na anyị ka ụnụ fụ ka esi ụnụ fụkpa esi eme ya. Nnọọnụ mgbanụ ka anyị gaa. Igbo ekene m ụlọ ezude n'ugwu na ụmụrụ na-ekene ụlọ. Anyị nọ na Jahi, enwe ebe a na-akpọ Jahi na Abuja. Jahi dị n'akụ mmadụ belo ogbe. Enwe ndị Igbo, ụmụ ndị ntorobịa ndị Igbo na-eme Abuja Ogene Food and Fashion Festival. Ọ bụ na ị nọ na Abuja, taa bụ Sunday 24th of November, unu apụtago unu kwadofa maka na asụsụ Igbo ama na DJ Daru. No. Onye ka nkene? Maazị Onye dịka Chukwu, ọdụdụ nwa Igbo niile, the celebrity last born. Abụ m onye Enugu State. Oji River Local Government Area na Enugu State. Abụ m onye achị. Agbada ala achị. Nwanna. Daalụ. So ife a na-eme taa dị m ụtọ n'obi rie nne maka ọ dị nnọọ ka ndị a je vutela anyị omenala anyị, vutela anyị ya na Abuja. Nke a bụrụ ozi nke anyị wee bịa naba ụlọ laba ndịda. Ọ ife ọbụla ị chọrọ taa ị ga-afụ ya ebe a. Anụrụ m na a ga-eti mmọnwụ taa na ndị Ogene nọpụta ebe a. Ịghọtago? Na-agwọrọ anyị jigbo ụgba. Ịghọtago? Ewuchere m anyị dede. O nwere ihe ndị mmadụ asị na ndị Igbo anaghị iresi ndị mba ọzọ. Ya bụ ọbụ eziokwu? Ele malụ ashị. Ihe mere bụ na onye Igbo ọbụla ifuru n'ụwa bụ onye na-achọ ịga n'iru. Ịbịakwute onye Igbo chọọ ka gị na ya karịta ụka maọbụ ka gị na ya mee anything business, ọ ka mma na ịbịa gwa ya ka isi chọọ ka ọ dị n'oge. Ọ bụrụ anyị bido anyị kwucha okwu, anyị pụtazịa n'omume, anyị bịazịa n'omume, ị bịa tewelu m egwu m aghọtarọzi dịka onye Igbo m ekwesịrị m ị na eru asị m gị mba. Nke ọzọ bụ o nwere ụfọdụ ndị Igbo na-asị na ha amanụkwa nwaanyị na mba ọzọ dịka ịma anyị na-enwezi na kpọnta tribal marriage. Ụfọdụ sị ọ bụrụ na ọ bụrụ onye Igbo mma uche gị gbasara ịnta tribal marriage. Ihe
dị n'intertribal marriage a bụ ndị ọma dị ebe niile, ndị ọjọọ dịkwa ebe niile. Ịghọtago? Abịa na n'Igbo, ị afụ ndị dị mma, afụ ndị dị njọ. O nwekwuru ndị nude ndị Igbo be anyị, mana taa fanọrọzi dịka di na nwunye. Ịghọtago? Ihe mma bụ ifuru anụ onye ịma na ị ga-anọ na gị na ya anọnwụ. Onye ịma na ụmụ nwaanyị niile evucha ọgbanje, mana ero ịghọta onye ọ ga-abụ iwukwasị ya mmanụ n'isi ọgbanje ya anwa eju oyi. Ifuru anụ onye dị otu a gwa na-eje nụọ. Nke ahụ bụ eziokwu. Nke ahụ bụ eziokwu. Dịka nwaanyị ọbụla fụ nwoke na-enye ya ife ọ chọrọ, ọ bụ obi aṅụrị, na-akwanye gị ugwu, ị mara na gị na ya ga-anọnwụ. Oriakụ nnọọ, biko gwa anyị afa gị. Afa m bụ Anene Chioma Constance. Biko kee mpaghara Igbo isi wee bịa? Esi m Anambra, onye Anambra ka m wụ. Ka isi Anambra? Eziowele, a na-anụ m n'Eziowele, Idemili North Local Government. Biko ka isi wee afọ ihe a na-eme taa? Ihe a na-eme taa ọ dị m obi ụtọ, onye m ezigbote obi aṅụrị maka njikọta ụmụafọ Igbo na Abuja. Otu o si wee kpọkọta ndị Igbo ọnụ, everybody wee bịa ka a wee fụ na Igbo wu Igbo, Igbo bụ eze. Ebe ọ bụ na akpọrọ ndị Igbo, ọ na-akpọtụ, ọ na-ada ụda. Okay, dịka a na-eme ihe a na ọ na-aga n'anya, iche na o nwere need for ụmụ Igbo ịnụ ụlọ Christmas after ka ha mechara ihe a? O nwekwa need ka ụmụ Igbo wee nakwa ụlọ Christmas ka anyị wee gwakwa ndị nọ na ndụda na o nwekwala otu anyị si ezukọtakwa na Abuja wee na-enetekwa onwe anyị anya ka o rukwa nke next year ka anyị wee jikọtakwa, ma ndị ndụda ya abịa wee bịa fụ ihe anyị nwa na-eme na Abuja ebe ọ na-akpọtụ. N'eziokwu na anyị na Abuja, mana anyị Igbo anyị chịkọtala onwe anyị ọnụ. Ọ bụrụ na ofu nwa gị abịa echi duru nwaanyị onye mba ọzọ wee bịa, ma nwa gị nwaanyị duru nwoke onye mba ọzọ bịa, si n'ebe a ka ya afọrọ mkpịsị nkụ ya, ka ị ga-ajụ ka ị ga-ekwe? Mma ekwekwa because n'ala Igbo anyị na-anabata everybody, onwere onye anyị na-achụ. Ịbatara ana iwulu part of us, iwulu onye nke anyị, mana anyị akụzili gị otu esi eme ihe nke anyị nwere omenala. So ị na-abata ma akwa na ya amụ omenala anyị, mana Igbo wu Igbo, ana anyị na-anabata mmadụ niile. Daalụ nwaanyị ọma. Daalụ. No, biko ya ka nkene. Chukwuebuka Ezike. Onye Nnewi South. Nwanne Ifeanyị Ụba. Yeah. No. Ifeanyị Ụba zuru ike na ndị ụba. Ọ bụ ịgbasa mụ na ndị Ifeanyị Ụba ahụ. Mara udo dị. Biko ka esi ofe ha na-eme ebe ata? Ọ masị m mma na ọ nwanne m na-eme ya. Oriakụ gị dị ya? Yes, actually, yeah. Hi, I'm Ofuma. Thank you. Biko o nwere ajụjụ ndị mba ọzọ nwere ha na-ekwu. Na ụfọdụ ndị Igbo anaghị alaiki iresi ndị mba ọzọ a. N'oge isi ya bụ Ịma na onye ọbụla nwere
na foot ihe ka o si dolofa onye ọbụla nwere ja onye nwe ihe ndị oyibo na-akpọ perspective. So everybody is entitled to perspective nke yanwa. Mana speaking from personal experience, abụrụ ka ọ dị inwe good relationship with ndị mmadụ elesiga ana. If you have every necessary document elesiga ana, except all personal experience ịghọta ọ ka ọ si dị. Onye Igbo, yeah. Dịka ịghọtago n'onye ka ị chọrọ mana asị ka a jụọ ka e gisi wee fụ onye Igbo ịnụ onye mba ọzọ. Fiva anyị na-ekwu perspective. Mụ achọtago nke nchọta n'ala Igbo nwa amaala. So onye na-achọtakwa na mba ọzọ m ka agbasazikwa fa ahụ. Achọtago m nke m na be m mana obi dịrị m mma. Ogene. Daalụnụ ndị ọma iji eme ọnụ ebe a ka anyị na-eweta n'isi njedebe Abuja Ogene Fashion and Food Festival. Daalụnụ chetakwa n'ọkwa ndị nzukọ ndị Igbo nke All Things Considered Podcast or per second news media. Daalụnụ ka emesịanụ.
nnọọ efu ka ya bụ okwe si wee gbaa ihe dị mma na anyị agbara akwụkwọ ya mere ụmụ Igbo ebe ọbụla anyị anọ na ka anyị gbaa mbọ fụ na anyị na-achọ ụmụnne anyị ebe ọbụla ị nọ gbaa mbọ fụ na ị na-achọ ụmụnne gị maka na asị na ozu si bụ isi enyi ka nwanne ana ka ọ dịkwanụ mgbe ọzọ ka emesịa.